Ụmụnne m onye na-ekoteghụ ọgọdọ ya ekotere, mana in this case this lady wụ ọgọdọ ya ekotereghụ ya kama ihe kotere ya wụ ọgọdọ this lady ekotereghị yo ihe kotere ya wụ ihe a na-akpọ ụnụ ahụ na nwa agbọbịa na ọnụ ga ngala n'oru ọdụ unu lee n'akụkụ ya ozu doro nga aha na-ekpuru ya akwa ọwụ dimkpa mmadụ nna ụmụ anọ di nwaanyị na-agba mbọ nwunye na-agarama ọrụ agarama ahịa ya eshi eke nwaanyị agbapụga gawa biznes ya ahịa nwaanyị na-azụkarị eshi eke ọ bụrụ o ji aga ahịa elu elu di ya ma movement nwunye na taa wee eke Wednesday na nwunye na okweligemene ọ gawala ahịa mgbada nlọta ya ga-awụ n'uhuruchi nwaanyị na-abụ aje na alụrụma ya na-etu ego mbiaka etu ego o ji ele ụmụ ya. This man agakwuru nwa agbọghọbịa na-alụbeghị di ụmụ Gen Z ọkụ na-ehu n'ukwu ya agakwuru ya ọ ndị eriri egusi eriri ọgbọlọ ọwụnụ na oji nwaanyị o ji nwaanyị ji ụmụ anọ ya agakwuru nwa agbọghọbịa ọzọ n'ọnụ eriri egusi eriri ọgbọlọ okporokwana ihe aga n'ụlọ kwakịrịkwa ya kpere gawa n'ụlọ kpere erigoro n'elu bed ya na nwunye their matrimonial bed ọ wee ebe ya na this lady rigoro the lady eleghe esi ọga ya sị nakwa ka ha burucha na ya sị ka ha burucha ya no time ya o ji ekwegwana ka ha burucha ya no time ọ galaga ṅụọ magani ọ galaga ṅụọ magani sue magani kpewa m na magani kpọrọ ntachi nwoke aṅụọ ya gbajuo n'ukwu nke nwaanyị kwa na ọkụ dị mgbe ehuru nwee n'ukwu ya ọ ya ka emere nwaanyị atụkpugharịa ya so ọ na-egwu egwu ya anaghị like ya very slow nwaanyị agbagoro ya n'elu bido ịgba ya igwe bido ịgba ya hos ya ebido ha olu aka na-eti ndị nnebọsị nụkwa na-atụrụ ntị ala so olee mgbe this man tiwere mkpu kemgbe ha ji eme ihe ya wụọ ihe eji eme mkpọtụ mana ahụrụ nwunye ka ọ pụcha ọgwa na nwata nwaanyị ọnụghị olu ya ọwụkwa na onye ha abụọ na-ahịọ mkpa onye hiri onye ibe ke nwoke na-etinye esewe na ya eshiwe ihu na ngọ nne na ya kpọwa ya kpọọ ka nwaanyị na-akpọ ya na ya kpọ ya eshi ya agba ya ikpe ya agba ya ọ ya ka o girigidere ụmụnne m ihe nụ ntara na-eme oke ọkpa ebe m na-ahụ kawa ihe na-emewo n'oke ọkpa ị ga-ahụ oke ọkpa ya na-achụ nnekwu nakwa gbasakakwa nwụọrọ onwe gakwa nwụọrọ onwe oke ọkpa chụga ngwa ọ na-arịgoro n'elu pịa vụga ya daa n'ala gbaa shaka gbatịa ụkwụ ọwa exactly ihe mere nwoke na ụgbọelu nga nwata nwaanyị Gen Z ọkụ hụga n'ukwu nọ na-akpọ ya kpo ya esere ya eshi ya kwụla ya kani ya kwụla ya aka ekpa ya kwagote n'elu ajị ọla everywhere brush ekwo ya ọnụ agha nwoke tige ọbara gbala ya n'akwara ya n'isi gbapụta n'ime brain ya side ebe a na-akpọ medulla oblongata transfer signal to cerebrum ebugaga ya na heart ya kpum ya short the man anwụọ jụọ oyi gagbu nwaanyị echenụsị ya na mmadụ ka nọ ya na-akwere ya na-ese mgbe ọ legara na n'ọwaga sewe ya eshinwe ya ehulale ya okodocha ya kpọọ ha na nwoke ajụọ oyi na-eshi ọkọkọkọkọ shikọta ya edoo ya anya na bolinga dịkwa ka ọwụzikwa ha ebe obibi ya furu ihe bentụ hulalu ala lee the man kọta ya aka na ntị ọnụ ọmagharị ahụ ya kọta ọha ya ọmagharị ahụ ya kwata ya ọmagharị ahụ kwata ọha ya ọmagharị ahụ mmanụ mkpenala ya dara ila ha ya kpamkpam everywhere anyị na-ajụ ya edoo ya anya na anwụkwara ka o si dị ya elegharị anya n'ụlọ nwoke nụtara ya ghọta na ọ bụ n'ụlọ bedrum nwaanyị ibe ka ọ nọ ya ele anya mụrụmụrụ na-ata na ezi ya edoo anya na arụkwa ka ezi adịchazi ivu mmadụ ejula ebe ahụ ya bịa ntụgoro ụzọ pụta tiwe shawa aka mewe explain ote nwoke echere hụ ya so o jikwara like ya and ya onwe na otekwe nene ya na-emebekwa ya sị ka ya ekpere na the man agwakwaghị ya na ọ wee married man gwakwana ya na o jikwa ụmụ na n'ọsọ ụlọ nọ naanị ya bịa na ya na ya abụọ jikwa emegekwa ya n'obi ya bịa lee ya hụ na okuge weghị ume na ọ wụ ihe mere nọ na enwekwa ihe mere ya
asị enweghị mere yo beti ịragbu na ọnwụ na n'ọnụ ya nọ nga ha ewereriri kefie ya aka ya azụ werekwana anụ aragburu dewe n'akụkụ ya. Yes, ihe a bụ nna ụmụ anọ di nwaanyị ibewe gawara hustling ya nọrọ nga jikecha emimigharị etu onye na-eme ya si emekwele na ya si kpere ya ya kpige n'elu bedi ịbịa n'ụlọ nwaanyị a married woman gaghị ama na nwaanyị na ebe a ọ dị possible. Ụmụ nwaanyị na ngwongwo ha na-akarị ka anọ ịbata nnọọ n'ụlọ nwaanyị chi ụmụ anọ, bata n'ụlọ a married woman chi ụmụ anọ, bata na bedroom a married woman ịmahụ na nwaanyị na ebe a. Gị batagodo na the compound ịmahụ na nwaanyị nwoke gwagagodo nwekwu agwa ha na ya alụọla nwaanyị gị lechaa ya ụtọ ọha gị hụ mmụọ na-agwa na ọlọha ojighị nwaanyị ebe imụlọ ebe ụmụaka anọ bi enwe ofu mkpụrụ tọị enwe ofu mkpụrụ ihe hụrụ di egosi na ihe anọ wee married man tiri gị nweta onwe na bedroom gaa nga anụ ga-esewe ya bọngị segbuo ya nwụọ. A sị ihe aratara n'akụkụ ọkụ na ọ na-aga n'akụkụ ọnụ. This mystery nọ behind ụmụ nwoke nwụkwanụ na ime bọngị onye ọbụla kpachapụ anya ya n'ihi na o wee eziokwu sayensị so waya na connect otu atịrị nwa jikwere rịgọrọ otu atịrị ka ọzọ agbago enwebe onye ma ihe nọ behind this particular pattern of death whereby a man will have to kick the bucket on the process. Na-enwe ị gaghị amadụ na onye na-emega ihe a ga-ama na ọjọọ ọlụ oyi ya nọrọ nga echi kọkọkọkọ nwụọ. Ihe a ọ dị common with ọkọ ọkpa ị ga-ahụ ọkọ ọkpa ya na-achụ nnekwu dịka m kwuru before na-achụje nnekwu achụ ya gị che na o ji ume gị sọ ọkọ ọkpa ka ọ dara nnekwu ka ewuo mgbe ụfọdụ okeneme nga achụ ashị azụ sọ gịnị ele ekene echu ya na-ebe kwakwakwa ebechi mmadụ ntị gị nakwa achụ ya chụọ ashị ya ihu ya eche ihe ukwu nyere shi nkoro wofe kputekpe ikpere otu nnekwu ahụ mgbe ọ chụgidere gide rigoro ha laa rigoro ya rituo ntịrị ya agbatị ụkwụ ya abụọ jụọ oyi shikọdere ka ihe eletrik dọgburu and ọ otu a ka o si dịkwara some people nwụrụ n'ụdị a. Ụfọdụ ụmụ nwoke na-anwụ n'elu ihe ụwa. Ọ dị mkpa ka nwoke ọbụla kpachapụ anya na-eche eke onwe ya ọfụma hapụ ị na-aga agba egwu ede nwere ụmụazị udo.